Mgbede ọma na ụmụ ọdịnala Igbo, asị nkachi tata bụ afọ fọtara anyị ihe ọma, ka ihe ọma mebere anyị, ka anyị dee ude, anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Asị nke ihe ọma merụ nwoke merụ nwaanyị ise. Aka m bụkwa onye ozi mgbasa ozi ọdịnala Igbo, Ugochi tubelu Oraifite. Abịara nka nkọwa gbasara awele. Abụ ndị bịa, ana m eme awele. Awele anyị na-eme bụ ọnatarachi, eji ebu na-emie na ihe ndị ọzọ dị eji emie, mana o nwere after effect, maka na ọ bụrụ oke ite, ọ bụrụ ọgwụ agwọrọ agwọ binye gị ka ị bụrụ naba na ọ bụ na anyị mesịa rụcha ya bụ ọrụ agwa gị ka ihe esi wee yuzie ka favor bịawara gị ebe ị na-alụ ụlọ. Nwoke a na-afụ gị n'anya, nwaanyị a na-afụ gị n'anya. Ọ bụrụ ahịa ka ị na-azụ, mmemme a na-eme na shọpụ gị, ọ bụkwa nnọọ ọrụ ọbụla ka ị na-alụ, nwoke a na-afụ n'anya, nwaanyị na-afụ n'anya, ị ga-anabatara gị ihe ọma na-emere gị. All simple appealing to the entities of powers that is in charge of wealth. O nwere entities of power ekere ọlụ eke. Enwere ndị entities of powers dị in charge of ịzọ ndụ, nwee ndị entities of powers dị in charge of ịgwọ ọrịa dị iche iche, nwee entities of powers ndị ọrụ ha bụ ibute akụ na ụba, wee dịrị gabazie. So mana nke m chọrọ ikwu okwu ya bụ maka entities of powers ndị dị in charge of iweta akụ na ụba. Ọnya bụ entities of powers ka anyị na-anọ n'ihu ọrụ akụrụ anyị wee kpọkuo n'ihe ezumezu anyị wee kpọọ, wee gwa ha, gboru ha anụ, wee kwado ya n'ụdị esi akwado ya, wee nụọ nke a na-anụ anụ. Ọ bụrụ na emechaa ya, ka idebe ude gwazie ka ihe esi yuzie, ka idebe ude ka ịpụta ihe. Ịdọta favor na entities of powers, mee ka gị na ha kwụrụ, maka na ihe kwụrụ ihe akwụdebie. Ọ bụrụ na gị nwakwụrụ in right footing, ha nwakwụdobe gị, they will be attracting wealth from east, west, north and south. Ka ịpụta ihe, ka ide ude ka ebudo, ka ihe ọma mebe na ndụ gị. Ọ bụrụ na o nwere ihe ị chọrọ ịghọta n'ihe gbasara ọrụ awele, ọrụ awele nwere ni after effect, yes, nke a bụrụ ọrụ awele ọ ga-abụ alụsịa asị gị na-egburu ya anụ ma ọ bụ mba, no. So ọ bụrụ na alụsịa ya, ị nwere onwe gị, kwerewe oyoyo ọ dị n'alụ, ka ịfụnanya, nwoke na-afụ gị n'anya, nwaanyị na-afụ gị n'anya, na-adọtara gị akụ na ụba, na-achụtara gị ego, na-eme ka ide ude. Onwe ihe chọrọ ịjụ maọbụ ịghọta ihe gbasara ọrụ awele, ị WhatsApp me, ka nkọwara gị ọfụma, ka nkọdoo gị anya. My WhatsApp number bụ 08058373672. Ihe ị mara will be a mystery to you and not to all, maka na ekere ọrụ eke. Onye ọbụla nwere ihe eji maka ya gba ya n'ọrụ, ya ama ihe ị na-amara. Like our video, share it among your friends. If you like, subscribe to our YouTube channel ka ị wee na-enweta meseji anyị na-agbasa n'ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị, Ugochi tubelu Oraifite. Ị ga-eji wee chọta m na Facebook. Daalụnụ.